otisi kwesi no dịka otisi kwasị m kwuwe na mmasị oke na ibidoro mewa ya bụ egwu gụwa ịma nka nọ ebe na-agụ agụ ababe maka na ị na-emepụtakwa emepụta ebe nka na-ajụ gị maka nke ị na-agụ isi ị na-agụ otu isi kwuo na ọ dịzi ka ọ bụ maka na ịfụrụ ndị a na-agụ ibidozie ka ịgụwazie ya bụ egwu ka ihe kwalitere ịchọpụtala na akara aka ịgụ egwu ka ịfụrụ ndị na-agụ ibidozie gụwa egwu ya bụ egwu a sị na ọkụkọ ọbụla ga-abụ nwa na-esi n'afọ nne ịghọtago so egwu na-akụ pụtara mgbe m pere mpe mgbe m dị na ntakịrị and mgbe m na-ebilite egwu a na-esokwa m na-ebulite na-ekunite so na-ekulite na-ebute mpụtarụ anasị ngwa egwu na chọọchị ndị mmadụ na-asị nwata kee ihe wụ obi nwata o ji akụ dịka egwu igwu egwu n'ama ibe megide mgbe m nọ n'ụlọ akwụkwọ bịakwuo egwu ya bụ ebe a nso nwata aha akpọrọ accurate onye nkụzi m abịa lee m anya ọ sị accurate ọ bịa sị nwata kụrụ egwu nya na hall ụlọ akwụkwọ nwata ahụ gụrụ egwu nke ọma egwu ya dị so accurate ụmụ akwụkwọ ibe m lechazi anya wela mpụta n'ụlọ na-asị nna nwaanyị edekwa accurate ya bụ ebe isi weta afọ anyị na-aza kịta otu a ka nsị nweta ọ dị mma nwanne anyị nwoke accurate bụkwanụ onye na-emepụta egwu na-akụkwa na-agụ ọ na-akọwara anyị na egwu ọ na-agụ kịta na ọ malitere oge ọ ka dị obere ya bụ asịzie ka anyị hazizie okwu pịakọzie ya bụ okwu ọfụma mezie ya ọfụma asịzie na ya bụ na ọ dị na ọbara ya bụ ụbọchị Chukwu kere ya na ọ were n'ihe a pakeji ọma ya na ọba ya na arọ bụrụ ya bụ akara ọkwụrụ ọtọ ka siga ihe a na-ese ese nna ya ka na aha magbuo onwe ya afọ adị mma makwa ife bụ accurate ya bụ ihe kwụrụ akwụrụ ihe dị mma